a na-eji akpụ obi were egbu ọdụ a na-ebe ya ọnụ ebe n'ọdụ tupu egbuo ọdụ Igbo ndị ọma na-ege anyị ntị n'ụtụ a achọrọ m iji ohere a wee kene onye ọbụla na-afụ m ebe ọbụla isi na-afụ m ebe ọbụla ị nọ na-anụ onu m cheta na ebe ozi ya si abịa bụ na N.T.I gaa ntị ka ịghọta isi ozi anyị n'ụtụ a tupu anyị ga-aga n'iru iweta ozi a ka anyị kele Chukwu mere ihe niile ya dị mma maka ihe nke ụbọchị nke taata aka tere nzu a na-etu unyi onye jebiri ije ya ruo ụlọ ihe ọma ka anyị na-ekwu n'isi Igbo nzu anyị na-akaba ana jụrụ oyi ala ma mma ka anyị pụọ n'oke asidentị a jụrụ nke ikpeazụ a asidentị na-anasịzi anyị ụmụaka Chukwu okike asidentị ka anyị na-aya ihe mberede okporo ụzọ anyị na-aka nzusi ala jụrụ oyi si emezina ọzọ emezina okporo ụzọ niile ebe ahụ ka a gbaziri isi ala Igbo ala anyị zodoro ụkwụ anyị si ka ala jụrụ oyi na asidentị akarịa na ya bụ ihe mberede okporo ụzọ ụmụ okorobịa akarịa na ka anyị nwere mara nke anyị na-aya ihe ọma bịa chekara anyị ogologo ndụ bịa chekere anyị ejeru ụlọ bịa chekere anyị nwaanyị jebere ejebe oya ejere alaba alaba ọya alarụ ihe ọma chekere anyị n'ụtụ a demen ọ dị ihe dị oke mkpa nchọrọ ikwu n'ụtụtụ a ṅaa ntị ọ dị ihe dị oke mkpa m chọrọ ka m gwa gị ma gbaa ama ya n'ụtụtụ a gị bụ onye na-anụ ihe m na-ekwu ọ nwere mgbe anyị bịara kọwara ụnụ gwa ndị ụka ha gwa ndị mmadụ na ọgụ na-ada ọ dịka ndị a na-agwa ya o nwere ndị a na-agwa ya iche ọ mụ na gị abụọ na ntị ndị igwe ka m chọrọ ikwu ihe dị n'aka ụnụ bụ ndị igwe ọgọzọ igwe ịzọcha n'igwe mana ọgụ adabara n'ala Igbo ịlakpuo n'ime mana ị na-azọba igwe ihe eji abara igwe ruo na kedu ebe ịkwụ ndị igwe ana Igbo ndị igwe niile bụ ndị igwe ana Igbo ndị eze niile nwere n'ala Igbo achọkwa m ịma onye Igbo ihe chọrọ ịgwa gị bụ ṅakwa ntị ma ọ bụrụ na ịbụ onye eze ṅakwa ntị ma ọ bụrụ na ịbụ onye igwe ṅaa ntị unu erizina braịbụ maka na ya braịbụ ebe n'ụnụ unu ara amazi ebe ebe ọrụ unu ndị igwe ana m ekweso ma agwakwu m igwe ma eze obodo m o nwere eze m wepụ sofin ịbụ onye eze ịbụ onye igwe kedu ihe unu ji gba nkịtị ana Igbo a na-achọ ịta ọnụ ka na mgbago ebe ni unu agba nkịtị ka ọ na onwe ihe unu fụ na-emen ya onwe ihe unu fụ na-emen onwe ihe unu fụ abi ma ọ bụ na isi na gọọmenti weta ego efe ọkwa ya mana onweghị ịfụ igwe ị ga-afụ ya anya bịafụgụ ndị yutu obodo wee na iwe ihe erugwa mgbe eze obodo ga-akpọ oku eze obodo kpọọ oku kpọọ ndị na-achị kpọọ ndị niile gị na ha na-achị kpọọ ndị obodo ahụ ị na-achị eze ihe ala kpọkwuo oku kpọọ ihe ala oku kpọọ ihe ala niile oku kpọkọta ihe ala niile ka anyị kwuo okwu ntu esi enwe nchekwa na ọ bụrụ na unu lere anya nke ọmụ na afọ na nchekwa pụgo anyị ji nchekwa nke ọzọ bịa n'ụtụkwasị obi ebe ahụ ka ọ ya ala ka e nwee nchekwa onye eji ama eze obodo na-abụ ọgba aghara bịa daa ọ bịa fụ na o nwere ka obodo dị ọkpọkọ bọis ya kpọkọọ ndị ọganigwu ya kpọkọọ ndị niile na-emeli ife kpọkọọ chi na agụ ya kpọkọọ arụsị obodo o ji n'aka onye ọbụla bụ eze obodo nwere arụsị obodo iji ma ọ bụrụkwa na ị marọ ihe ifu jefecha ya mmiri o nwere arụsị o nwere ihe obodo iji andị ka mgbakwa gị bụ onye igwe e nwere ike ọ dịghị ka ị gbara nkịtị unu na-emebikwara anyị ihe o ka mgbakwa unu ka unu si emebiri anyị ihe onye ọbụla were ihe a sendị ahịa onye igwe ọbụla nọ n'obodo ya ka ọ fụ ya ọ bụrụ na ọmụ ya megharịa unu soro contribute our problem here ihe unu ji contribute nsogbu n'ala Igbo buru ibu unu adịghị emezi iki ndị igwe unu adịghị emezi ka ndị eze ya ị gbara nkịtị abịasịrị egbu na Nsụka asụọ ndị mmadụ akwụ maka ọbụbụ gị ka egburu ọkwa ya mana ibe eze obodo ya ihe kpọkọ nwa obodo kpọkọ ụmụaka nọ n'obodo chịkọ ha ọnụ onwe ndị anyị aka ihe na ha aka ihe ha aka pụọ ọgụ onwe ndị anyị nke aṅụ ama ka o si emesi mebe na mgbe egbekọrịcha ụra mara ndị bụ ndị na ọra abụọ zọtacha na owezobe ute
na-akwụgharịsịa gbagharịsịa ewee malụ ndị bụ ndị ihe eji ama igwe obodo. Ịkpọ ndị nke gị ka ha arụ were ndị nke obodo gị jee bandịrịs dị iche iche. Ndị nke gara na bandịrịs ịmara oke gị na ndị mba ọzọ ịhụrụ aga na osia dị a ikposa ndị obodo bido imebe ọganaiza onwe ndị na-anọrọ nso ha wetara ego ndị bụ yut obodo a na-eche obodo fa nche ha ama bụzi sọsọ ndị yut ụnụ nwa bụ ndị na-abụ oruo n'ire ala na-ejere ala ogbe jidere ekwu n'ụrụ bụ diọkpa ụnụ nche a ga-esopụta nche a ire ala ogbe soro diọkpa adaba ọgụ chọba ndị yut mana irere ego ama ihe iji ego ahụ eme ị ga-esopụta ọgbọ a ifuru ndị onowu niile pụta iro onowu niile onye ọbụla ga-anọ na nche ma onowu ma onye ofere ya bụrụ ma nzere ọzọ ma ndị niile chiri ọzọ laa na obodo unu gaa nwe mitin igwe kwuo okwu igwe na igbo kwuo na okwu n'ụlọ ara ogbi kwuo na okwu nwanne ndị ogbe unu nwanne ndị kọmuniti na-achị ịmara vileji na-achị kpọọ ha oku nwee na njikọta ka unu ga-esi anọ were nwee ezi nche na obodo bụ unu nọ na-amụ amụ ọdụnụ ka ọ na-eme n'ugwu ma gị na anya o mebego ebe niile na ala igbo uche ụlọ ama ndị a mgbe abịa nweta gị n'aka enweta gị ha ga-enweta ụnụ n'aka nsogbu ndị mmadụ nwere bụ na nwa amadi a na-adị ekwubi ya na ya na-ege ntị anya ha anụrụ ihe ma ncha igwe obodo ọtọ ọnụgụ kịta kedu ka isi enye anyị sekuriti igwe ịzọcha anya o ruola n'ihe eji eme n'igwe osetie maka na ihe eji ekwukwu ya abụ na ụlọ bụ ndị igwe obodo bụrụ na ụlọ akpọ oku n'obodo unu were nwee ezi nchekwa n'obodo unu were kpaa ka nchekwa obodo unu ga-adị onye ọbụla apụta nche n'obodo na-eche obodo igwe ọ bụrụkwa na ime ya igwe ọ bụrụkwa na ime ya bọọsụ obodo abịa mere gị ya maka na ihe na-egbu omebe nwa gị egbu ọ mekọkwa mgbe e gburu ofu igwe n'Enugu steeti unu bụ ndị igwe stil orube mgbe unu ga-agba oku ebe si wetara gị ozi a bụ na N.T.I and si were ozi a tụsarịa ndị igwe niile situ ya na kọmuniti niile situ ya na forum niile situ ya ebe niile sifesie ndị igwe obodo anyị ka ha bịa mara ihe mere ihe a let them come out ha pụta ka mara ihe mere ihe a eze obodo pụta ka mara ihe mere ihe a ọ na-abịa iruola ndị mgbago ebe ni anyị na ha na-adị atụba aka n'ọnụ onye bụ onye nchịkọta obodo ha kwuru okwu ha nche eme ya oru na ka unu na-edebe ya ngwa ka ọ dịbakwa ka ọhịa dịkwa ka enwe ama ya mana ọ bụrụkwa m uye bụ ụzọ ya ebe akwa sheki kwenu maka mgbe a ga-agụrụ mmadụ Simon Peter bụ onye amụma nwoke ahụ egwu wute okwute iwe kwete na onwe ihe kwesịrị ime n'ala Igbo and ọzọ hisiri ọbụla eji eche ọ na obi eze ọ bụrụkwa na afọ hisiri ya ndị eze ṅa ntị ndị eze ṅa na nta ka ngwa unu hisiri ọbụla abịa na obi eze chọọ na the history o wee bụrụ na hisiri ahụ efugo na obi eze hisiri ahụ efure na the entire community and village mind you hold the set history e nyere gị iji wee bụrụ onye eze ma ọ bụrụ na eze gị ziri ezi